Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Eze-Ana, ugochitubelu na Oraifite, ma before Makajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple anyị na-agba afọ miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu ji wee bịa awụ advice to called ones. Abịa taa na ka ndụ ọgọ ọdụ gị bụ onye akpọrọ ọrụ, gị bụ onye ezigoro ozi n'ụzọ dị iche iche na mgbe dị iche iche, that you are called one. It could be through prophetic ministrations. It could be through prophecy. It could be through direct message like clairvoyance, clairaudience, or maybe through Alpha or whatever. Whatever means. All these means are the same. Because you always future code. So, but you want to go into this work, into your calling, and I would advise you, find out the level of your calling. There are some people that their calling is full-time. There are some people that their work, they can actually do it part-time. So find out exactly if your call is for full-time and your calling is for part-time. If it's part-time, I will advise you to do the necessary things, settle them, and renegotiate with them how you want to be doing it. Yes. Some people may other things, one or two. From time to time, he took one do to her. They may know what her business, it will be going. But there's some people that you must do the work, and you must be at their duty post 24/7. Yes, for those people, I have advice for you people today. And you are interested in mentorship, I will help you. What is necessary and what is not even necessary. Some people are still backward. They are still operating in the ancient time. And many things have really changed. And I'm one of the ambassadors of transformation. I believe in revival. I believe now no some certain things in ancient time that need modernization. That is what I stand for. So my mission is actually to mentor people, to groom people, because I believe we still have shortfall of all. So and you want to answer the call, you can feel free to chat me. My mission is to help people live better life. Before we dive into today's lecture in full time, if you know anybody that has calling, tag the person, whether the person will be doing or not, can actually be there. Now, let's show to go in Batempo. I have done one for Chuaja, go for Kubi in this way lie all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. To I make the last day of the month. I get Chotia, get Chuaja and me. Then a temple, pay Loma, Chuaja to entities of powers, Jane Ben Chuaja Buebu, Saraka, one Chuaja. We started this group ritual over 4 years. We have massive testimonies. But as you all know, I don't show social media. You all on social media. You know why? Although unnecessary. So I'm only interested in Israel and monthly rituals. He gave me a chat on WhatsApp. If all their 3 prayer requests, then make token donation to the account number. The chat on WhatsApp, I will tell you other things we need in order to book you. My WhatsApp number remains. I screening up my one number. 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Let's dive into today's lecture. It will not be long, but I believe in me. I got what to get about the but still no. My message goes this way. And no longer part-time is very, very possible. Find out the level of your commitment. And I can tell you, there were so many things here where you can make a quadruple. Now, your business, you're a businessman, you are into tech. What you must do so that the adult will not be disturbing you, because make an age ya. Na ha gara abụ ndị ga-enye aka na-eje ozi na-agbasa ozi ọma na-agwa ndị mmadụ ihe ha kwesịrị ime.
He need the email is spiritualize your work. By either support administration, by either main come because they make business, chukwa and one of a or your spiritual forces. Believe in me, shall be well with you. To put them, Madame Gomo, to put them, Madame Napta, and also into then are not into partnership, as in not into part time, and is well with them now. But on the Abololo, Naga do the full time. I been Macon, no advice in Tibia. Yes, I'm on Abololo full time. He gave me go to your forces, tell them. Again, I had no honor to Abani. Again, I had no son of the Abani. Why are you going to go? If you can visit your water people, visit them. Why are you going to go to Josia anytime? It was a Wahani Kotagoni Josia, never on a harbor all full time. Nega area. I will wonder about all two full time, but they did already area full time now. For reason best known to you, it could be financially you are not buoyant enough. Maybe you don't even have support from your people, you don't even have accommodation wherever, whatever, or maybe you are still single and now all other this know you're the single and rest of them. And when it came with many reasons, this genuine. Then I can work it to get me then to buy more time. Now obviously now for any reason nature give you the full time. Here my no do about it. Boko ya is best. What honey Kotagoni Josia. Magwaha directed to the right person. I want to have directed to the right person. Gas straight to the person. Go down one neighbor for mentorship. They very boss out. Look, only open and do to go direct again. And we reason how you directed to Yawone. If you are brilliant, the high principle focus is Macabia. Obron Abia only about with the terms and conditions. Yeah. If it's what you can abide with, then you accept. Then and when you are being trained or in a process of training, web worker n'ihe ọbụla bụ canal focus on your spirituality. Yes, you can't eat your cake and have it. Yes, you focus on ihe dibia. Okay, go show you ọbụla need the focus in life. So you focus on your ihe maka for mentorship. Don't miss two things at the same time. Focus on the hit material. Over Abia, Onyaga Kusirigi the do's at the dots. Be loyal to the person so that the Onya won't Kuzielo. Yes, focus knowledge. Yes. On the ma, Rona, Ningwell calling. Abuni where they go. Talk to the person. Yeah, we make in help Onya and some of all of these teachers. The person will help you. One and do to go cholo. No nyawa gaga idege. Mani chef kwana no ka de chef we for the other do mmiri. Ichef kwana icheta na onye abu nne gugu mo na onye abu nna gugu. Yes. So oburu na imecha that mentorship anwa. A ga-akuziri many things. So nwere so many things a ga-akuziri gi physical. E nwere ike ikuziri na social media. You cannot demand weakness on demand social media and so many people. Or think you know what I am. Because of here and social media, believe in me, time will come, go guarding the man, stock. Because there was some certain things I'm acquiring on social media. Obron wotalo ihe dị iche iche wee kee uke ma ọkwa aju uke. Mana onye agha gwara sị na onwere mmụọ eji abaki ọrụ. Yes. Advice ọzọ nwere bụ you do man to the person will mentor you. Yes. On gwara ndị depends etu ihe gị na-akwa usi mee. O nwere ndị bụ na ha ga-eje like a place or two before that ade ndị otu pasị oke n'orugo time ha ga-ebido. But to listen to your inner self. We're only na-ewepụta time for meditation. Don't be loose. Don't lose your life in immoralities. And the Kabaru through the mentorship. Can detoxify you. That is not one agwa ọjọọ. Agwa ọjọọ we believe in a babu mgbe nọ n'ụwa. Once you are here a pass transformation. Mgbe ahụ a na-achọ ka mentorship.
gbaa mbọ na ụmụ agwa ọjọọ ahụ ị na-eme. Gị nwa bụ onye na-akpọ ntu, you must stop it. Gị nwa bụ onye lele, you must stop it. Gị nwa bụ onye na runs, you must stop it. Gị nwa bụ onye mkpụrụ mmiri, you must stop it. Those negative lifestyle, you must stop them. If the spirit will take you very serious, if humans will take you serious. Because ọtụtụ ndị mmadụ, your lifestyle is nothing to write home about. Ọ ga-achụrụ gị ndị mmadụ. Life of immoralities. Ọ ga-eme ọtụtụ ndị mmadụ. Once they come across you, they will understand that you are not serious. And then once they go, they will tell others that you are not serious. Before you know it, you all ada mgbe ịchọ onye na-eme gị. Nye nwekwana onye ga-egwa gị na nwere otu a na-aba ma ọ mee initiate na witches and witchcraft, ma ọ bụ ka o ji ije rie okpoma. If you don't have the gift, you don't have the gift. And ọ bụrụ iwu na ị ga-abụ onye na-afụ ụzọ ma ọ bụ onye na-anụ ihe, clairvoyant and clairvoyance. Ọ bụrụ iwu ekere ọrụ ekere ụdịdị chi. Nwere ndị enyere onyinye magnetic healing, enwere ndị onyere onyinye na ha ga-ekwubi okwu ọ dịile enwe healing. Enwere ndị enyere onyinye that they can communicate to unborn baby. Yes, enwere ndị enyere onyinye na ha nwere ike, their sensitive is very high, their counseling is top notch. Enwere ndị enyere onyinye na ha ga-agba afa fụọ ọfụ zie ozi. Ịghọtara ya? Nke ahụ enyere gị the good at what you does. So ikwena ka mmadụ ọbụla initiate gị to any occultic kingdom in the sense that na ọ chọrọ ka nye gị ike eji alụ ọlụ. Onye nwere calling ahụ nwere calling, ọ dị inside. Ihe mentorship ga-alụ gị develop that your intuition. Mụnwa personally enwere m the intuitive power from na nwa. Before ihe a na-emebu ụzọ zie m go the intuitive message. And you need pay attention to the message or not more clearer before you hear me get bullets. You know, all I'm brutal. When then you is used, I will go on many times. Less of time people will be Ozinzi has said, even Adam surprise on a bia. Mugala can mother so you so go where Bawanya Makandogi. What don't the man I did committed nowadays? Ikwena ka mmadụ ọbụla mee gị n'iche. Don't onye ga-abịa ọsị na ebe ya for ya ime mentorship na ọ ga-eme gị initiate enwere ihe dịtụ adọrọ. Nke ọzọ bụ advice nchọ inye quickly. Ọ bụrụ na ịbụ nwoke bụrụ onye agbara ọrụ, ọ bụrụ na ị na-arụ ọrụ as a full time as a dibia, I will advise you ma ọ bụ na ị chọrọ ịlụ nwaanyị, ịlụ na nwaanyị bụgoro a full time dibia nwaanyị. Unless the one you are giving an agreement, Okweta also meets totally under you, your mantle of leadership. I won't know your okuko, Mobujay, why resume is here, Nahagad under you, that you will be the leader of my work. Look at two captain now, I'm on the football. Cab advice to men. Only one up or all. My nature got their own wine. They are no bidogo ọrụ. Ọ nwere ihe dị iche na nwaanyị bidogoro ọrụ full time na nwaanyị nwere calling ijiri aka gị zụọ ya, jiri aka ya na-aga ide ya. Yes, mana ndị a chazugoro achazu kwuru n'onwe ha. Ụfọdụ n'ime ha na-radiate is masculine energy. So nwa bụ nwoke bụ na-radiate masculine energy, jekwa duru onye na odogwu nwaanyị na-radiate masculine energy, unu ga-crash kwa nke ọ dị. Mana ọ bụrụ na na-ebidogo ọrụ ijizi onye ị ga-eji aka guru mụọ, it shall be well with you. Nke a ọzọ onye chọrọ ịgwa gị ezigbo, ọ bụrụ na ịbụ nwaanyị agbara ọrụ, o nwere ihe ị ga-eme avoid. Na ọ bụrụ na ị chọrọ ịnụ di, ntị ọ dịkwa. Ihe ị ga-eme bụ avoid initiating yourself into so many things. Enwere ụfọdụ ụmụ nwaanyị ka ị ka nwa agbọghọ for crying out loud. Mgbe gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa, ị ma na nwaanyị na onye ọrụ adịghị eji aka ya egbu anụ. Nwere idea n'ọgọdọ chọ ọkpọ nna anyị ma ọkpọ nwa ya nwoke onyere ya aka gbuo anụ. Nwere idea o nwere some certain things ị kwesịrị ime. O nwere some certain ọgwụ ị kwesịrị ime ya avoid. Ịghọtara ya? Maka ọ dị mma gị, maka na ịka m nwaanyị ka ga-atụ ime. O nwere ajọ ọgwụ ime etinye aka na ya, ntị ọ dị. O nwere ụmụ mmụọ ị kwesịrị ibukọsị. O nwere onye ụfọdụ single lady ị chọrọ ịnụ di,
mana ije n'okwu mmụọ ị ga na-ajụ kere dibịa ukwu dị ihe a mmụọ karịrị ebute nke adọba ebute nke adọba ebute nke adọba ebute ndị bịara abịa adọba ebute inekata okwu ahụ nwaanyị na-agba n'aka na-agba n'ụkwụ. Ị bụrụ nwata nwaanyị mana ị chọrọ ịnụ di, avoid this. O nwere ebe ị ga-ebuko jụọ obuko ya energy will turn to masculine because your mentality at that point in time imekwatazi na mmiri ọkụ na-egbu mgbe ahụ ihe na-radiate is masculine energy, and mgbe ahụ ga-adị very difficult gị nwee ikwetazi to be submissive under a man. And believe him, ọ ga-afịa ahụ nwoke ọbụla na-perceive radiation bịa across you, ọ ga-afụ na ihe na-radiate is masculine energy. Ị ka nwere ahụ nwaanyị mana energy na-radiate masculine, and therefore a man is under any man. Ihe na-cause ya bụ so many things. Do you know na mmadụ dị ka mkpọba afa nwere ọtụtụ ụmụ nwaanyị karị single mana ha abajuo na n'otu nzuzo dị iche iche, ha ebukojuo na mmụọ dị iche iche, they highly initiated to so many commitments. Kedu ka o si dị ka ya na odebe nwoke nọ? Ịghọtago? So malụ niile the danger ahead of you because no ọ ga-ahịa gị ahụ. So I will advise you, ọ bụrụ na akpọrọ gị ọrụ ibukọ na bukọ, ihe ị nidere ime ewu kwado ndị otu gị, ihe ị nidere wọbụ na iwu nwa mmiri jee medo ihe dị na ndị mmiri gị, bụ na ọnwa aja na jee medo ihe ime kwesịrị imedonụ, imedochaa ya kpọọ gị na ndị otu gị na adị na mma, gị na chi gị adị na mma, gị na ndị otu adị na mma. Ị bụrụ onye a ga-alụrụ agwụ na ndị bụ unu kwetara na a ga-alụrụ gị agwụ si je mebiri ihe dị na agwụ gị, ọ bụrụ na ha ekwetara ijemegoro ekwe m agwụ, then mmụọ ikwu nne gị ihe ị ga-edi ewu igwere ihe jegodori ya. Ụmụ mmụọ ndị a visit them, ebụrụ ebunata ha ebunata. Most of ndị niile ya bụrụ sụsọ ndị a niile wu ndị ị ga-evisit gwa ha etu ị chọrọ ka ọnọdụ dịrị gị, mana don't bring them home. Gwa ha na mbịarambịa adịghị abụ eze, na ịka nwa agbọghọbịa bụ ngwa ahịa kpọsara akpọsa, na ịka na-eche na ịgbabara ebe ị ga-aba echi, ịgbara ma nwoke ya aba na nwekwa adịghị n'obi, mmanụ nwere ụfọdụ ụmụ nwoke nwere n'obi, and so on and so forth. Ibu call too much radiation gị ga-abụ nwoke ga na-agbara gị ọsọ. Onye agbata na if those great diggers na avoid ndị nnukwu nwaanyị a. Ana m ekwu ndị nnukwu, o nwere ndị nke gafegara agafe na ha ga-anọ ozi n'ọda nwoke, ọ ha ga-apụta na social media na-akpali ndị dibịa because na nwere ọzọ onye na-abịa onye ọ na-afụrụ ha na-agba ọsọ, mana ọ marọ na radiation ọ na-aradiate masculine na onye na-apụtara ya. Ka nkwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805-7837672. I repeat 0805-7837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu put me be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.